ndị ahịa na ndị ndu ahịa Awka achịkọbago amụma mkpocha na nzacha ọbịa n'ọnwa ha maka ọnwa bụ Ọgọst. Kwe na anịgba ọgụ so ha wee mee ya bụ ife. Weweta akụkọ ị ga-anụ ugbu a. Onye isi oche bọọdụ Aswama Dr. Emela Ezenwaju, onye managing director nke agency ahụ Sir Mike Ozemena, onye isi oche okpuru ọchịchị Awka South Maazị Tangod Anago, osote onye isi ahịa Awka Sir Charles Anerobi, ndị ọrụ ahụike, ndị ọrụ ọcha brigade nọsị n'ahụ na ọrụ mkpocha ahụ na-aga nke ọma. Ọrụ ahụ bidoro n'ebe elekere 8 nke ụtụtụ, ebe ụgbọala abụọ nke ndị Aswama na ndị ọrụ ha nọ na-ebuchapụ ahịhịa nke ndị na-azụ ahịa buputere. N'okwu ya mgbe ekpochasịrị ahịa ahụ, onye isi bọọdụ Aswama Dr. Ezenwaju kọwara na a na-eme ọrụ mkpocha ahụ kwa Tọzdee nke abụọ n'ọnwa ọbụla ma kwụkwa ụzọ ndị ọzọ a ga-esi hụ na idebe gburugburu ọcha bụ ihe ga-adịgide. Mgbe MD Aswama Sir Mike na-ekwu okwu, o kwuru na ọnwa ọzọ dị na mkpụrụ ụbọchị 31 na ihe gbasara ahịhịa ijupụta na steeti a ga-abụ ihe gara aga. Ndị ọzọ tinyere ọnụ n'okwu bụ Sir Charles Anerobi, Oriakụ Ugochukwu Okeke na Maazị Silvanus Emeka. Queen Anịgba Ọgụ, akụkọ ụwa ABS.